Adịmma okwu anyị kwuru kịta arụtara m na enwuru mmemme anyị mere maka ya bụ ihe a na-akpọ ịgba bọị bụ nke rụtara aka kịta mana ọ dị ka ọ na-anakwụzi anapụ. Ọ na-ana maka na ife bịa ghasasịzịa na ụmụ ikolobịa anyị kịta achọrọzi ịgba mbọ. Ọ bụrụ kene na mma atafụ ahụta sọsọ fanwa o nwee ebe ụta dịrị fa nwee ebe ụta dịrị ndị bụ ụzọ. Mgbe mbụ ezigbo onye Igbo ụdị ego sokwara ya nwee ada efe ego odetu ọnụ ego eme nee ya ka ịfụ na njie mana ọ ga na-eme ụwa niile ma ụwa bụ ụwa n'ala Igbo mana onye a bụ ọgaranya na ife ego pụta n'oge esome mana o nwee ndị ego ọfụ ego ọgbara ọfụ bụzi na ịpụta ịgha ego ada ajụzi ebe ka isi kpata ego a ada ajụzi kedu ife ị na-alụ a na-emezi ọcha acha gbute ọcha acha si gbute ife na-esokwu ya bụrụ ọnwụ. Mgbe anyị pempe ada amanye n'akwụkwọ na mmadụ nwụ nọ na anọkọta anyị nụ ka ndị okenye na-akpị ya a na-atamụ ya na-asụ ịnụkwọ na okeke nke be nke obodo dị etu a n'ọnwụ a na-etinye gụwa m nwatakịrị gafeta fa emechi ọnụ ịgafekwa fekwuwe inwe ike